you look around the world, apart from in Virginia, they have Igbo village in Virginia. They created it by putting the antiques, the antiquities of Ndi Igbo there. You can come there, kind of archive of Ndi Igbo. But I'm creating Igbo village, which has never happened in the history of the world among the Igbos in the world. As I'm talking to you, I've acquired 50 acres of land, that is 250 plus of land along the Flower Road, that is at Old Ningo area. But along that road, it's right on the road, I acquired 250 plus. This is a disturbing development creeping up in Ghana, and every well-meaning Ghanaian will have to sit up and grant me your attention for just a few minutes, ladies and gentlemen. A man born in Nigeria who settled in Ghana some decades ago and over time became well-respected leader among his tribesmen has now set up a kingdom for himself in our country, ladies and gentlemen. He is an Igbo man bearing the title Eze Chukudi Ihenetu. We are inherently peaceful people who just want to go about our business and live in peace with all men. We have what many African countries never had. We are one of the few African countries that has never experienced a civil war since independence, and we've had a stable democracy in the last 33 years. We have successfully seen the transition of political powers in that time frame, ladies and gentlemen, and we cannot be naive of the threats to these achievements. There is absolutely no need nor room for an Igbo king of Ghana. The press conference is to make sure that anyone out there should know that we are not welcoming such kingdom to Ningo Enclave. And that is the main reason for the press conference, because nobody in Ghana can welcome such kingdom. And there is no way any kingdom should be established on our land while we have our kingdom already cancelled. So that is why we bring you a warm greetings from the Ningo Traditional Council. Our attention has been drawn to recent media publications about the alleged establishment of a kingdom by a self-proclaimed king of Igbos. Ụmụ Igbo ụmụnne m, ọkwa anyị hụrụ ihe onyonyo na-efegharị nụ ọtụtụ ndị mmadụ amanye ya ọnụ, onye ọ na-ekwu n'uche ya. O nwefe nchọrọ ịjụ nwanne anyị nwoke bụ Chief Chukwudi Ihenetu, nke na-azọ eze ndị Igbo na Ghana. Ụnụ fụrụ ka o si wee na-ahịa, ụnụ anụgo onu ndị Ghana, ma ndị midia ha ka ha si adọ aka na ntị na-echi warning ndị na ya. Ụnụ afụkwazie their traditional ruling council ebe ha na-akpọkwu ma ndị ọchịchị. O nwefe nsị ga njụọ nwanne anyị nwoke, ọkwa ịfụrụ okwu ọma enwere ụsa. Okwu ọma enwere ụsa. Onye ọbụla abụrụ eze na be nna ya, iji ịbụ eze na mba. Ofe nchọ ka m kwuo, ọkwa ịfụrụ yes and no, ha na-abụbụ answer. Anybody gwara gị yes, mechaa gwa gị no in different occasions, ma na ha na-abụbụ answer. Onye kwesịrị inye gị ife as a privilege, nyecha gị ya, ebi ọzọ ọsị na ọma nyeze gị, appreciate it. Ọma bụ sọsọ yes ka ị na-ana. Onye nabata gị na be ya, ị nọrọ na-eme business, ị chọzi isi na nkụta nwụrụ wee banye ime ahịa, ịfọ na ekene gafe isi aka ọ bụrụ ndụ. Ụmụ attitude a, ụmụ omume a ka eji wee nwee Igbofobia na South Africa, n'agbanyeghị na akpọrọ ya xenophobia, mana ọ Igbofobia ụmụ be anyị ka aka wee gbu mee nkwagharị. Emecha nwekwa ya na Ghana mgbe a gbochiri ebe ụmụazị Igbo na-azụ ahịa na Ghana. Ụfọdụ amara akụkọ a, esocha wee tinye ọnụ oge a ha ataka ahụfụ. Emecha nwee Igbofobia na Lagos, n'ofu Nigeria nke a anyị na-azọkwa na eso wee nwere. Kedu ife onye Igbo ya eji wee jee na Ghana si na o goro how many acres of land, 50 acres of ịma how many plus onye a na-akpa fefa. O ya eji wee fọm village na-anabata ndị igwe. Can you imagine? Chief, ijikwa anya gị nekwe ka ọgụ na-aga n'iru na Ogoja, ọgụ dị na ba ya ebe a, iji fọm Igbo ihe ebu a n'Igbo n'isi wee ịdịchọ na onye nwụrụ ka a na-akwa, ịdịchọ na egwu anyị na-akụ ka ị na-agba. Ọgụ na-aga n'iru na be nna anyị ada atọ ọlụ ka esi wee dozie ebe a, ị nọ na-ekwu ka esi wee fọm anọda Igbo village. Ihe adịkwa ka ndị Igbo jee na Panya wee si ebe a narie ebe a na-agba iche na mmadụ bụ ewu, mụsị ụmụ ebe a, ụmụazị na ebe a nwechara ọbara Igbo.
ndị na-achị efi bịazie ebe a ka a na-adakposi ụmụ nwaanyị anyị na-atụwa ha ime ka a na-amụzi ndị na-achị efi ebe a. Ọkụ dị n'agbada nne n'anya o. Onye ọ na-bụ onye Igbo ma ọ bụ na Igbo ọbara Igbo ṅụọ mmiri ara nwaanyị Igbo represent ndị Igbo well, maka onye ọ na-adịghị njọ ma na ọ dị mma. You cannot be two at the same time. If you are not good, you are evil. Represent ndị Igbo well. Unu nụrụ ife onye media person kwuru na ha enwebara civil war na Ghana, na ha chọrọkwana ya, na ha nwee their own problems. Onye ọ na-abụrụ nke ha na wabe ha, na ha chọrọ ka ife a na-eme na Nigeria mee na be ha. Unu ma na ebe a ka a na-eji politics interfere na traditional ruling council, nyecha ndị igwe certificate ma ndị eze, everything adịgo polluted. Aka ndị mmụọ apụọ na n'oche ahụ. Iche na obodo ọ na ya nabata that nonsensical practice. No. Obodo ọbụla nwere eze adịghị enwe eze na-abụ. Anyị enwe 2 kings na the same kingdom, na 1 kingdom, ọ dịrọ possible. Ịnọkọta isi ebe a naba Ghana ka ị bụrụ eze ndị Igbo na Ghana ebe ha nwere eze na be ha. Na-emezi kwuo your own rules, kwuo your own law. Mana enwe na mgbe nkụzi wee sị ekwesịrị ka mmadụ na-aza eze ndị Igbo ebe ọbụla na mba ụwa niile. Ife ekwesịrị inwe bụ onye ndu ndị Igbo na Dubai, onye ndu ndị Igbo na Ghana, onye ndu ndị Igbo obodo dị iche iche. Anatazi ebe a enwe ofu eze. Atụbalụ ka a esi wee dozi be nna. Ịbụrụ onye ndu nata ebe a inye akaụntụ ka isi wee na-edu ndị Igbo ebe ị nọ. Ọ bụrụ eze ndị Igbo ebe eze ndị Igbo niile anatacha biko n'okpuru onye ka ya anọzi. N'okpuru onye ka ya anọ. Unu kwesịrị na-aza ndị ndu ka ewepụ eze ndị Igbo a na ọ dị very very conflicting, ọ dị very very confusing. Unu afụna the result now. Ebido chụnatawa ndị be anyị, ọ bụrụ ife ofu onye meta ka isi gbaka anyị ọnụ o, ka anyị mara nke anyị na-arịa. Ọkụ dị n'agbada nne n'anya ekwukwa m ya ọzọ. Zisa n'ihe onyonyo aha m brother Paul Chigbo ka emesịa. The best of